Aro mman. Nwoke Igbo mman. Ụmụ nwaanyị orihe. Anyị ga-alere ndị ọma na-agalị. Aro ka Igbo bụ ndị ọma na-agalị. Ndị ọma dị mma. Anyị ga-alere ndị ọma na-agalị. Aro ka Igbo bụ ndị ọma na-agalị. Anyị ga-alere ndị ọma na-agalị. Aro ka Igbo bụ ndị ọma na-agalị. Ndị ọma dị mma. Anyị ga-alere ndị ọma na-agalị. Aro ka Igbo. Napụrụ na ka Jack gbuo tụkwasị na main road. Ojijiri nke ya ọfọ nna agọrụwo na ndụmọdụ m na-enye ndị nọ n'ụzọ ma ụmụ m mụrụ n'utu ute ma nke m mụrụ ma nke ndị anyị mụrụ ma ndị ozo na ọyị ndị bụkọtawo onye ọbụla nwere ndidi ọ ga-enweta ihe ọma kama ọfọ nna agọrụwo deta ihe ọjọọ agaghị abụ ebe ọbụla wo nọ kama ihe ọjọọ ga-abụ ihe ọjọọ afọ ihe ọjọọ ahụ ọfọ nna agọrụwo na-enyewo ndụmọdụ na ọ ga-adịrịwo mma na ifedịrịwo mma na azị agụrụta ụlọ ya ọba akụ ịkpata akụ ma o ruteghị ụlọ o rutebeghị onye na-ekwuruwo ọ ga-adịrịwo mma anyị ndị aka gba anyị gbagharịgba ya lọta ụlọ ndụmọdụ ka anyị na-enwezi ugbu a maazị ọdọ dịka ibe ya wụ dịka onye mere ka ihe onyonyo anwa na-aga mba niile dị iche iche wụ obodo Afrịka niile wụ onye nke a na-akpọ Adamazi TV. Maazị Manachukwu ewere ozi ekele iwere ihe Adamazi TV wee na-eme ka ihe onyonyo anwa na-aga ka a na-ahụ ihe niile na-eme n'ala Igbo. Ịbịa n'elu nwa m ọ ga-adịrị gị na mma dịrị gị mma n'ivu dịrị gị ma ebe ọbụla i butere nkụ ị ga-eburu ụlọ anwụ a ga-ata gị na ya anwụnta na-efegharị ọbụgọ gafe obi dị m ụtọ na Nwaada TV ọ dị m ụtọ ọtụtụ ihe nna afụ nke m afụ mgbe nna m nọ nna afụ ugbo obi na-atọ nka shuga so ngwakwado ebe omekwere nna m na ihe efu m afụ na ya na nke a bara uru karịa nke na ndị fụrụ mgbe m na-eji ọkpa ga na-ere uru so m na-ekele ya ukwu ọkwa wetakwu ihe ọdọ ka akpa nke a n'ifu nke mụ ọ ga-adịkwa m obi ụtọ ma nke a ife ọbụla obi iri ka ọ ga-adị ya na mma dịrị ya n'ifu dịrị ya n'azị n'ihi na ihe m hụrụ nna m afụghị ya adịghị m hụrụ ugbu ebe ihe na-eme obi mmadụ ụtọ enwere ka aga na-ekwu okwu o ruola n'ibe niile dị iche iche ọchị prince onye dị onye ọnụ maka onye Dr. Meka abụra na ọ mara ya ọ bụrụ mụnwa n'eziokwu dịka onye nwaanyị kwagide ndị ichie arụ kwagide ibe ọbụla obiri ya ka ọ ga-adịrị ya na mma aga ha niile ha na-eme ọ ga-adịrịwo na mma. Dear viewers, this is the custom and tradition of Arochukwu Kingdom as it is. This place called Ibom Nde Ike Ibemo Brutu Nde Ike Arochukwu local government. Thank you. When you are watching, please try to share. Please. Thank you. Thank you. Thank you. Thank you. And thank you. Yeah, all right, yeah. Ah, God, that is Zaro. I know we may not. Ọ dị nzagbo onye ọbụla so mebi ya ga-eme ya afọ ara afọ ọ bụ maazị efe arụ anyị na-eme afọ ọbụla anyị eme izu afọ ọbụla anyị na-eme afọ ara afọ omenala arụ agọdị maazị ụtọ akụkọ a na-agbasịgasịga ka ọ na-agbasi ndị iro na-agbagbu ndị ọjọọ. Okay, we are live in direct at Ibom Ndị Ike Ibom. Nlezianya
Ego contract of Lotira for 1 year. Ah, God. Contract mana bela ke mana de diga na ko ke. Isi na ni fu ma ko ma me ra. Government ona ku bo wo ji. No business o no me tra ko de mu. Pa na wa ni nso. Azọ pa mo. Let's not okay. Ana man. Na ipa ga no na ma yanzu. Baby, let's not go check. Eh, bo o ga no. Ndị niile ebe ahụ. O ko no re go no de bo ga no. Nyo wo buru mu wan. Mu wan na. Bia ma zi bia ta wo mu nso. Anya ko mo ga pa nso. Nya ha o tem, je no mo anye. So ebe a nọ na-awụ na ụlọ nta ndị ike ndị Okorio Uvere na Igbo village nwe na ndị ike compound. So ihe a na-eme today wụ izu arụ ime observe the custom and tradition of Aruchukwu Kingdom. Onye a na-eme today ọ na-ahụ na a na-eme na arụ niile like before on days agwụ na ọkpara agwụ bụ ụzọ mee. So nke a na-eme ugbu nke arụ general ndị na-eme izu taa. Ihe ọ na-ahụ a na-eme ebe a tudo nleanya ga ahụ ndị niile na-ebe a ọ ndị kwere n'eziokwu ndị na-adị asọpọtụ ihe ọjọọ ndị na-adị asọpọtụ ihe ọjọọ. So biko ebe ọnwụ na ị nọwụrụ nwa Igbo bụrụ nwa Aruchukwu Kingdom bụrụ nwa arụ oke Igbo na-ahụ ihe onyonyo anwa fight ya lọtawa ụlọ try come back home ka ndị nwe gị mara gị ka ị mara ụmụnne gị ka ụmụnne gị mara gị. Ọnya anyị na-eme today. So biko dịka maazị a unu na-ahụ n'ebe a taa, maazị anyị ga-ajụtụ ya ajụjụ. Maazị ya ga-ajụ ajụjụ kọwatụrụ anyị onye ewu kọwatụrụ anyị ihe ị na-eme n'ụbọchị nketa maka eburu m ihe egbumegbu igburu ndị ewosa. Biko maazị ị ga-akọwatụrụ anyị aha gị sa. Ndewo. Arụ Igbo mmama. Arụ Igbo mmama. Rienu. Nwanu. Tanu. Ihe anyị nọ taa bụ izu arụ. Izu arụ anyị nọ taa bụ afọ onu eke na abụọ. Anyị dere n'afọ ochie ọrịbata n'etiti na-abụ ya. Onye nwe dị idu erute n'izu ihe ọmadara anyị niile. Onye ọdịrị edere ibu ụmụ nwaanyị nọ ụmụ nwoke. And ọfọ anyị nọ taa bụ ọfọ ndụ nwoke na ndụ nwaanyị. Akụnụba mmadụ ka onye nwere ka o nwere nke ya. Akụnụba anyị nọ n'ibe a bụ eburu onye ọrụ bekee ka inwe promoshọn. Ịrụ ọrụ gị ọfụma ka gọọmenti reta gị ọfụma. Ị nọtakwa n'ụlọ gị enyere aka chịkọta ndị nọ n'ụlọ nke ọma. Oke Igbo mama ọdọ ya onye na-ekwu okwu a bụ Chief Prince Dr. Omenka Afuranya. Gọọmenti chọkwa ma ga-enweta akara aka n'ebe ahụ as National Trader of Nigeria, the state, vice chairman of Umuahia North, at the state. And njidere ọnọdụ ya ọ hanyere m ya n'ugwu ha na-arụkwanụ ya n'ọdịwa ụtọ na-agazikwa n'ugbo dịka ọnụ m si na-ere mere nji na erute taa na-ekpekwa na-ekpere na mụnwa na onwe m na-ekpe taa nke ọbụla metere ga-abụ n'isi m nke onye metekwa ga-abụ n'isi nke na-ekpetikwa n'ike si na ndụ nwoke ndụ nwaanyị na mmiri akpa na azụ anwụrụ ụtara wee si n'ọdụ ibere bekee ma n'etiti anyị ndị anụ ebe obi anyị dị ụcha mgbe ọbụla anyị na-afụkọta onwe anyị anyị fụrụ onwe anyị n'anya onye si gbosi ibe ebe ehihie onye obi emere ọfọ jide ire ọ bụ nke agadi bụ akpụcha aka chọọchị asaghara chọọchị asịrị m na ọ dịghị mma kama m na-ekpe nke nna m kpere nna anyị kpere ihe nnọ taa a mụrụ 1947 March 16.
kama kpali wo yon ni wo bia rie kuro nko kpali wo kuro nko ni wo ni dikata na to se on the way here our house ya no be beru go bere because ni be wo so ibo le bere ge be ju onwe wo onya no bo ibo ho ma ko we na ibo Danya, I'll communicate with you. C'était comment on a onye funa ara ya ono kpọpụta ego eji eliwo ndị a nwụrụ anwụ anyị magafọ ebe ọ dị onye amaghị ebe ọ dowe anyị ndụ ka anyị toruo enwu bụgo ọnwụ gbabiri ikeji eruone aga ọ na-egbu egwu na-atụpụ isi okenye na mara n'isi ọsọ ugwu nara da ni baro gidi aga bakwaru na go ni keji ndeno ne bawo ko bi tibu ike nun na go siwo ne suru we gbe tin onye hapụkwara ndị ya gawa nwoke ọzọ ndị je gboo ga no ga ịchọ ibu nwoke ahụ ndị ji agbo abụghị ekwe ya ngwa anya mmanye ndị ọdọ ya kwuo ma nụrụ nwaanyị ọdọ mụ nwe bụ nwoke mmemere uzi ọtụkwa na m ndị ana ndị che ga-abụ onye ọhụ biko ọ na-ahapụkwa chọghị hapụ nwoke ndụ biko ndị chi unu bidokwa gị debere ibe onye sọ ma na ọrụ mkpụrụ nwe a ga-eji eme ọrụ nke ịbụ ọta ejegarịwa ebu onye ahụ achịrị mbụ nwaanyị ikpe na ọtọwo eso ọ nọrọ ada nwaanyị ikpe ọ gbawa obodo kama ọ ga-adaba n'ebe anyị nọ biko ndị chi wee sie one by one onye hapụ ndị esi ụtọ ọdọ dị ya mkpa biko ndị chi etigbu onye ọhụ onye ndị chi ekọrọ ka m na-akọ onye sọ abụghị agba biko ntị ji ewere pụrụ adị obodo o ruole enyi ga megide okoro nkwọ ọ ka ndị che werele ya ndị che werele ya apịa Yeah, we are live in direct. ebe ọ chọkwara ịpụ ya onwe ebe ọ na-aga ndị che werele ya ọ dị batawa ya mmanya ọkụ mmadụ wetara ụkwụ akụrụ okay, whoop na. Yes, na-ahụ na ka esi gbuo ọkụkọ a. Aga ọkụkọ a na-agbasịkasị ka waga ọ na-agbasi ndị iro na-agbasi ndị ọjọọ. Kama kpali wo yon ni wo bia rie kuro nko kpali wo kuro nko ni wo ni dikata na to se on the way here our house ya no be beru go bere nke si ni be go wo so ibo le bere ge be ju onwe Danya, I'll communicate with you the new date. C'était onye fana ara anyị ono kpọpụta ego eji eliwo ndị a nwụrụ anwụ anyị magafọ ebe ọ dị onye amaghị ebe ọ dowe anyị ndụ ka anyị toruo enwu bụgo ọnwụ gbabiri kpọpụtara anyị gaje eme ikeji eruone aga ọ na-egbu egwu na-atụpụ isi okenye na mara n'isi ọsọ ugwu gidi aga bakwaru na go ni keji I'm telling you also, ne suru we gbe tin
onye hapụkwanụ di ya gawa nwoke ọzọ. Ndị iche gbuo anụ oge ịchụ igbu nwoke ahụ ndị iche gbuo ya gbuo ya. Abụghị ekwe ya ngwa ya gbuo ya. Anya mma nye ndị ọdọ. Ya kwuo mmanụ nwaanyị ọdọ. Mụ nwe bụ nwoke mmemere uzi. Nwaanyị mmadụ n'ọlụ nwaanyị mmadụ n'ọlụ o jiri nwa ya laa nke ọ sịkwa na m ndị a na-aba ndị iche ga-abụ onye ọhụ biko ọ na-ahapụkwa chọghị hapụ nwoke ndụ biko ndị iche unu bido kwado edewere ibe anyị nọ egbebere ubobere onye sọ mara gba ọ dagburu onwe ọ ga-eji mmanwụ nke ịgba ọtọ ejegharịwa echi ime ọdọ egbuo onye ahụ achịrị mbọ nwaanyị isi ikpe n'ọtọwo esọrọ nọ na-ada aga nwaanyị isi ikpe ọ gwa obodo kama ọ ga-adaga ọdị ebe anyị nọ biko ndị iche wee siwo mba ịwa onye a bụ dị esi ụtọ ọdọ dị ya mkpa biko ndị iche tigbuo onye ahụ onye ndị iche gọrọ ka m na-akọ mmụọ n'ọnụ onye ha anyị nọ onye sọ abụghị agba biko chi ji ewere fụrụ adị obodo eji gamagide okoronkwo ọ ka dị ndị iche were ya